Kọmishọna ọkwụrụ na-akwụ maka ndị ọrụ uwe ojii bụ Maazị Adeoye bụ onye nke nyere ndị Anambra nkwenye ịkwagote ọrụ nchekwa nke steeti a ma bụrụkwazị dịka ọchịchị ya bụ ndị nke gara n'ihu wee ṅụọ iyi na ha agaghị anabata iji egbe wee zuo ori ma ọ bụ mpụ na ụdị ọbụla n'ime steeti a chatachatare. Kọmishọna na-akwụ maka ndị ọrụ uwe ojii ahụ bụ Maazị Adeoye bụ onye nke nyere ya bụ nkwenye n'oge ọ gwara ndị ọrụ nta akụkọ okwu ma bụrụ n'isi ọdụ ndị ọrụ uwe ojii dị n'Amawbịa n'okpuru ime obodo Ọka South. Onye nta akụkọ anyị bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ ahụ. Maazị Adeoye onye gụpụtara ọrụ dị iche iche ọchịchị ya lụgo kamgbe ọ malitere ọrụ dịka onye isi uwe ojii na steeti a, ndị gụnyere igbu ndị ori abụọ n'ụzọ ụga Ezinifite Expressway ya nakwazi ịlata ụgbọala ha ji eje oli Lexus 350 SUV egbe ise ya nakwazi mgba egbe 11 n'imerime ihe ndị ọzọ ha ji eje oli. O kwupụtakwara na n'ọchịchị ya n'ụbọchị ahụ site n'enyemaka ndị Anambra State Vigilante Group n'okporo ụzọ awara Ichida bus stop nke dị n'ụzọ Ichida Igbo-Ukwu Expressway napụtara otu nwaanyị ndị ntọrị mmadụ tọrọ ma gbukwezie mmadụ abụọ n'ime ndị ahụ, nata ha egbe akpọrọ AK-47 n'aha bekee ma natakwazie ha ụgbọala nwaanyị ahụ ha buru ya na imerime ihe ndị ọzọ. Ya bụ onye isi ndị uwe ojii na Anambra steeti kwuru na ndị uwe ojii ka na-eme nnyocha n'ihe banyere ya bụ akparamagwa ndị ahụ ma na-amakwa imi na ịchọpụta ndị ọzọ ndị gbara ọsọ n'oge ahụ achụ ha ọsọ, ebe ọ kpọkuzi ndị na-enye ahụike na ụlọ ahụike niile dị na steeti a ka ha bụ ndị ga-agbanyesi ike ịnabata ma kpọtụrụ ụlọ ọrụ ndị uwe ojii nọ na mpaghara ebe ha nọ na ọ bụ na ha ahụ onye ọbụla papa mgbe egbe na-alụ ya ma ọ bụ ihe mmerụ alụ pụrụ iche. Maazị Adeoye nọkwaziri n'oge ahụ wee kwue na ọchịchị ya achụọla onye nlekọta anya nke Police B Division dị n'Ọka maka ebubo dị iche iche eboro ya na ọ na-anara ndị Anambra ego n'ike ma kwue na ha ka na-eme nnyocha n'ihe butere akparamagwa ahụ, ebe ọ kọwaziri na oge ha mechie nnyocha na ọ bụ na aka ya bụ onye nlekọta anya nke B Division Ọka adịghị ọcha na ya bụ ebubo eboro ya na a ga-ata ya ntaramahụhụ luru ya. Site n'isi ụlọ ọrụ ndị uwe ojii dị n'Amawbịa, abụ m Emmanuel Okonkwo.